ụmụnne m ndị Igbo ekene m unu. Asị m nke onye chi na zere ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka nkukwa ya. Unu na-eme anya n'iru unu afụ na obi adịrọ m mma maka mmetọ na mkpọta afa ọgaranya ka ogbugbu ya. Unu n'anya unu afụ na ọtụtụ ndị mmadụ enweghị akọ na uche. Ọtụtụ ndị Igbo be anyị amachasịghị ife ike. Ọ na-emefere ka oke okpukperechi a na-eme ndị be anyị n'isi. Onye fetezie ome gịnị? O jide njirimara eji wee mara ndị Igbo kpụrụ ya n'ọnụ. Ndị igwe na ndị eze agbachi nkịtị n'obodo. Ndị be anyị si na okwu ọbụla a na-asa anya na ọ dịghị ebi na-asọkọtara eze anya ofu mbọsị ewere nkata mee gịnị wee eze okwu. Kedu ka aka na-achị obodo ya esi wee gbachi nkịtị? Ife njirimara eji wee mara ndị Igbo a na-anyụ ka ọkụ, a na-azọdo ya ọkpa, a na-amachi ya, a na-azọpịasị ya maka okpukperechi. Ya bụ ife na-emebisi ife nke ukwuu. Onye ọbụla ga-afete si gị n'ọdịnala na omenala Igbo na njirimara eji wee mara ndị Igbo na ife ndị nna nna anyị ife a hapụrụ anyị na ya bụ ife ekwesịghị ekwesị, so onye na nsị ya na isi adịrọ ya mma. Onye ọbụla ga-apụtanụ si gị na n'ọdịnala ndị Igbo na nkwenye ndị Igbo na ọ bụghị ife kwesịrị ekwesị, so onye na nsị ya na ọ bụ onye ala. Onye ọbụla ga-apụta sị gị na ọfọ dị n'obi gị na artifact ndị nna nna anyị fa maọbụ ndị chiri nze maọbụ ọzọ, echichi eji wee chi nze na ọzọ maọbụ ife eji wee si nze na ọzọ dị n'obu na-arụ nsị ka ọ bụ nọọ ife ekwesịghị ekwesị ka ọ bụ, so onye na nsị ya otoro gbaukwuo nne ya ebe ahụ. Onye ọbụla ga-afeta sị gị na maka na ndị nna nna anyị fa kpere chife site n'usoro ọdịnala na omenala na njirimara eji wee mara ndị Igbo, so dị afọ na afa mere arụ si were okwute mee gịnị tụgbuo onye ahụ. Maka ya bụ ife na-afụzi aka nke ukwuu. Onye isi ụka ọbụla maọbụ onye okwu nchụaja ọbụla ga-efete mee gịnị si ife ọ ga na-arụ n'enu ọta ya bụ ịkọ ka ndị nna nna anyị fa si were gbuo ejima, ịkọ ka ndị nna nna anyị fa si wee fee arụ nsị, ịkọ ka ndị nna nna anyị si wee mee nkewanụ wee na-ebogido ha ebubo without history, without know the history and the culture and the tradition of ndị Igbo, si were okwute mee gịnị tiwere m onye ha. Maka na bụ onye ahụ ekwesịghị ekwesị ịnọ n'ala Igbo. Ị gaghị etụ anyịnya bụ ife na ana obodo onye ọzọ. Yes, irue na Yoruba ha nwere okpukperechi dị iche iche, irue na Hausa ha nwere okpukperechi dị iche iche. Ka njụa gị bụ onye Igbo na-akpọta ọdịnala ndị nna nna gị fa, ugboro ole ka ịfụ na all this mega man of God enwe na ana Yoruba maọbụ na ana Hausa pụtasị maọbụ na-akpọrị culture and tradition of ndị befe? Ịbụ na ịbụ onye nzuzu, ịbụ na ịbụ onye iberibe, ịbụ na ịbụ na isi adịrọ gị mma. Ugboro ole ka ịfụtafụ Pastor Adebayo maọbụ TV Joshua, late TV Joshua maọbụ General Overseer of Mountain of Fire and so many of them fụta na-akọtọ ọdịnala ndị befe? Atụala ọmara ọmara mana atụala ofege na-asọba isi n'ọfịa. Ekwusịala nke ọha n'onu. Ọ ka mma ka i were ire gị mee gịnị gụọ eze gị ọnụ. Igbo anyị ga-adị, anyị kọọ mamịrị ọnụ ọ bụ ụfụfụ. Osita dị mma ọ dịwa gbuo gbuo ka anyị kwụọ mmiri a oge ọ dị n'obu ọkpa.
ka e were efife eme gịnị chụọ anya bụ ewu ojii emekọ ọnụ nwanne atọ ụtọ aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbụ ka ị na-afụ ife onyonyo nyasị gị nnọọ sonyere m ma gbasara m ozi. Echefukwana ịga na my YouTube page jee tinye m akara subscribe ma on your link notification bell so that anytime you come across my video ijamagede ya. Ụmụnne m ndị Igbo asị ka ọ dị ka ọfịa amaghị enwe ndị be anyị ndewonu.